Nke a bụ Ịmatụ TV. Igbo ekele m unu. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Igbo ekele m unu. Igbo kachanụ. Ọgụ Emmanuel Ịmatụ na-ekwu. Biko ana m ekene unu n'ụbọchị nke taa, na-anabata unu n'ihe mmemme n'ihe onyinyo a nke anyị na-eme n'ụbọchị nke taa. Akpọrọ ndị bekee kpọrọ ya 10 people you should not trust. That is why you should not trust these 10 people. Ihe mere na ị gaghị atụkwasị mmadụ 10 obi. N'ime mpaghara ebe anyị na-eme ugbu a, ọ bụ eziokwu ihe ihe ụzọ mmadụ 10 kwesịghị ịtụkwasị obi. Mpaghara nke anyị na-eme ugbu a bụ mpaghara nke abụọ ya. Anyị eme na mpaghara nke mbụ ya, that is part 1. Ị gaa na YouTube chekie, ị ga-enweta ya. Part 1 o vidio anyị na-eme ugbu a. Part 1 ya wee ebe anyị kwuru okwu gbasara onye nke mbụ, onye abụọ, onye atọ, onye anọ, onye ise. So na mpaghara nke anyị na-achọ ibido part 2 a, anyị ga-ekwu okwu site n'onye 6 ruo n'onye 10. Igbo mma mmanụ. Biko ana m ayọ gị iwe onye na-ele anyị. Biko ana m ayọ gị ka tutu anyị ebido, agha m ichefu ka m gwa unu kawa ahụ subscribe to our YouTube page. Click here no like, share video a, kesasịa na ya, tụsasịa na video a. Unu ga-ahụkwa n'ebe esere mgbịrịgba ya na-akpa notification bell. Unu eringe na notification bell ahụ. So mgbe ọbụla anyị nwere video ọhụrụ, ị ga-eso n'onye mbụ uzo ga-amanụ. Biko n'ijiga n'ihu na mpaghara nke abụọ na ihe ozizi anyị nwere n'ụbọchị taa, m ga-ebido na onye nke 6 n'ime mmadụ 10 aha anyị kwuru na ikwesịghị ịtụkwasị obi. Onye nke 6 ahụ kwa na onye, kedu ihe a na-akpọ onye ahụ? Ịma na ọ site n'omume ha. O nwere ndị nọnụ ha amaghị otu esi asị mmadụ ndo ma ọ bụ na ha mejọọ gị. Ha amaghị otu ha nwere ike iji mee ka obi dị gị mma. Ha chọkwana ihe ịma ngwogorịta isi mee ka ha ghọta na ihe ha mere gị adịghị obi mma, ma ọ na ha emeteghị ihe a. Ha ga-aghọta ya na ọgbasa ha. So gị na ụdị ndị a na-eme ihe, ma akwa na ụdị ndị a site na mgbe ruo na mgbe, site n'oge ruo n'oge, ọ ga na-emekpọ gị obi site n'otu o si eme omume. Ọ ga na-eme gị obi ọjọọ. Ị gaghị achọ ka gị na ya na-abụ na-emekọ ihe. Ọ nwere otu ị ga-esi mee ka ọ ghọta na ihe ahụ o mee gị adịghị mma, ma ọ ihe ahụ o mee gị na ị like gị ya. Even otu ọ ga-esi asị gị gbaghara ma ọ bụ ewe n'iwe, ọ ga-aka mma na ọ sị gị asị, nwere otu o si mepe ọnụ kwuo ya, maka na otu ọ ga-esi wee gwa gị ya ga-aka wute gị karịa na agwa gị agwa. Ọ ga-asịkwa gị were tụpụrụ gị ngwa ozugozie ngwa gbagharanụ because of ihe a ka ị na-ebe onuru, ma ị na-afụrụ amụ ihu, ị na-eme ihu, ị na-akụ ihu starch because of ihe a. Ndodi a akwa ihu gị isiokwu ya, ihu otu esi mee ka asị gị ka iwe ghara iwe gị, ihu gị ụdị ndị asịrị gị. Those people amaghị otu esi apologize. Ha ga-continue na hurt your feelings. Ụdị ndị a na-agwa gị okwu, ha enweghị ike ịnọkọta ihe mebie site n'aka ha. Ha ekwete na o si ha n'aka. Ha enweghị ike ikwete na o si ha n'aka.
ha wụ onye ikpeazụ nwere ike ime ndị bekee na-akpọ mmadụ accept his or her fault, or mmadụ accept responsibilities ya. Ha enweghị ike ime eme. O nweghị ihe ọzọ ha dị mma ya, ha ga-achọ ka mistake ahụ ịhụ ha mee, ma ihe ọjọọ ịhụ ha mee gị, ha ga-achọ onye a ga-akwagara ya. Ha na-alike accept mistakes, ha na-achọ onye a ga-eshift to the blame, bugara onye ahụ ka ọwụ na onye ahụ mere, ka ọwụ na osi ha n'aka. Ebe ọ na ha na mmadụ nọ, ha achọghị ịma otu feelings onye ahụ. You can go to hell and burn to ashes. They don't care to know. Gbasa ha otu ọwụ na isi chee, ma otu ọwụ na ọnọdụ gị dị site n'ihe a ha mere gị. Ha ga-asị gị na ịchọ ka a ga-amakụọ transfọma. Gaa makụọ transfọma. Gbasa ha. So ụdị ndị a gị na ha na-emekọ ihe, uche gị dị ya. Gị na ha na-emekọ ihe, uche gị dị ya, maka ha na mmadụ ekwesịghị na-emekọ ihe. Sọsọ obi ọjọọ ihe ha ga na-ebute na ndụ gị. So abịa na onye nke isaa n'ime mmadụ 10 a gị na ha na-ekwesịghị imekọ ihe, ma na ikwesịghị ịtụkwasị obi. That's onye nke isaa n'ime mmadụ 10 a na ikwesịghị ịtụkwasị obi. Ọgwụkwa na onye ka ọ bụ. Onwe ndị bekee na-akọwasị, a na-ekwu na ihe ahụ people who violate your boundaries. Ha adịghị ekwenye n'otu ọ na-esi chọọ ka ihe gị siri dị. Ọ bụrụ na esi na ihe a dịrị gị otu a, ma ọ n'otu a ka ị chọrọ isi na-ebi ndụ gị, ha ga-achọ otu ha ga-esi by fire by force ka ha gbanwee ya. I were ihe a dewebe dị otu a, si na ebe a ka ị chọrọ ka ihe a dịrị gị, ha ga-agba mbọ hụ na ha wepụrụ ihe ahụ, na ha pushuru ya, na ha shift to that thing, wepụ ya dewe ebe ọzọ na ụha ebe ị chọrọ ka ọ dị. And ile anya ọtụtụ mgbe ihe anyị hụrụ ha na-abịa amanye aka na-ewegharị ọnọdụ ya, ọ gbasaa ha. Ha chọkwana ihe ịma ma otu a ha si wee dewe ọnọdụ ihe ahụ, ma ọ dị gị mma n'obi ma ọ dịghị gị mma n'obi. Ụdị ndị a ha dịkwa ka onye nke isi a na-ewe. Ha na-alaikikwa ka ha ọwụ na ihe mebie site n'aka ha, ka ha kwete na ihe ahụ si ha n'aka mebie. Ha ọsọ na ndị a na-adịghị ekwete na ha na-eme mistake, ma ndị a mụrụ si n'eluigwe daa, dị nsọ, dị perfect, ha emetụbe ihe ọjọọ before. Ha ga-achọkwa ka ha were the guilt of ihe ha mere chọkwa onye ha ga-epushuru ya ka o wee wụ na o si onye ahụ n'aka. Oge ụfọdụ anyị wụ mmadụ, anyị amaghị otu anyị si ilecha ọnọdụ anya ma ọ situation. Ịhụ na otu ọnọdụ ha siri dị adịghị mma n'otu isi chọọ ka ihe gị siri dịrị, ọ dịghị mma n'otu isiri kpebie n'onwe gị, ọ balansị gị. Mana otu ị ga-esi mepe ọnụ si mba ọ si no, mba n'ọnọdụ a otu o si dị ọ dịghị gị mma, ị chọghị otu ahụ, ị like gị ọnọdụ otu o siri dị. You don't know how to say no ma ọrụ ndị bekee. Ọ bụrụ na ị maghị otu esi asị no, ị tọkwara atọ, ị ga-continue wụrụ ohu na be gị, ị ga-continue wụrụ ohu onye ọzọ na ndụ gị, because ị maghị otu esi asị mba. Ọ bụ eziokwu isi mba dị mma, mana ekwesịrị ịdị na-asị mba mgbe ekwesịrị isi mba. Ọ dịkwanụ mma ihe ọwụ na-ekwutere esi mba. Ile anya ịtụle ọfụma tutu esi mba, were ọnọdụ ahụ gbakọ ya ọfụma, were ọnọdụ ahụ tụọ ya plọm, chekie ya ọfụma, chekie ọnọdụ ahụ. Ma ọ bụ na ọnọdụ a isi mba n'ọnọdụ a ọ ga-enyere gị aka,
onwe otu ọ ga-esi abara gị uru. O rukwanụ mgbe ị ga-asị kwuo mgbe ị ga-asị yes, say yes. Onwe ihe ọ ga-eme gị. O kwesịghị mgbe ị kwesịrị isi no, ị ga-asị yes. Mebi ị na-ekwu ka iji mee ka obi dị onye gị na-emekọrọ ihe ụtọ, iplezi onye ahụ, ịlawazie iruru uju nawa, which is very bad. Ọ dịghị mma, ọ ga ezigbo ihe. Learn to say no when you should say no, and yes when you should. Ọ dị ezigbote mkpa. Ọ bụ eziokwu, oge ụfọdụ ọ adịchakwa easy to say no, mana onwe mgbe ọ ga-eme o ruo in your life, ịma na oge erugo mgbe ị kwesịrị ibilite ọtọ, stand there up for or against something or against situation. Otu ọnọdụ ya siri dị adịkwa gị mma, mba, achọọ m ya otu a, eme ya otu ọ gaghị adị m mma, eme ya otu ọ gaghị adị anyị mma, ekweghị m, ọnọdụ a adịghị mma. Oge nọkatakwanụ gbakọ isi mba, ada asị gị like that, ikwere ọ bụrụ otu a ka esi eme ihe. Gị nwa na onwe gị kwanụ ịkawa ahụ mee ihe bekee na-akpọ mmadụ establish boundary. Isi mba, o nwe ebe gị na mmadụ ga-emerụ ihe, o megide ihe ruo na isi oke boundary ahụ, isi mba na ozugo ebe i ruru na is okay. Gakwuo n'ihu, ịma na cross ọla boundary, and o kwesịrị na onye ọla crossrụ boundary gị mee ka ọ ghọta na ọ crossrụ boundary gị. Asị gị ga-emewe mesowe onye ahụ, lụsowe onye ahụ ọgụ ma mewe ka ezute onye ahụ, mana mee ka onye ahụ mata mba, ebe ị gafere ugbu a ada agafe na ndụ m, ebe ị gafere ugbu a otu m si eme ihe ada agafe, ịgafego ebe ga-eme ịgafe onye anyị nsogbu ma onye m nsogbu. Achọghị m otu a, biko n'ebe ị ga-akwụsị, state your boundary and state here reasonably. Mee ka onye aghọta your boundary. Ọ na-adị ezigbote mkpa. Oge ụfọdụ kwanụ ile anya hụ na akrosola boundary gị ma agafeghị isi oke gị, ihe ị ga-eme ọ bụghị ihe ọgụ, ọ bụghị ihe mba, were nwayọọ kọwara onye ahụ, were nwayọọ kọwara onye ahụ, because ihe iji agba mbọ ka ị maintain no boundary gị ahụ maka ndụ gị, maka your sanity. O nwere otu ọ ga-esi cross isi oke gị ma ọ boundary gị, ara agba gị, isi emekasịa gị, ime ihe na ikwesịghị ime, ime ihe na ịchọghị ime. Ọ hụrụ gịnị? Maka na onye ahụ gafere ebe na ịchọghị ka ọ gafee in your life, in your business, n'ihe gị na-abụ na-emekọ n'ihe gị. Mba nọ, kedu ihe ma ọ ga-eji agafe otu ahụ? Ihe mekwanụ so n'ihe ma ị ga-eji na-echeki ka a ghara ịgafe boundary gị. Ọ na-adị ezigbote mkpa. Ịgba nkịtị esi otu ahụ gafee isi oke gị ma ọ boundary gị, ọ ga-adị ka ọ na mmadụ anọzi ya, and onye a si otu a gafee ya, oge na-adịghị anya ọ ga-achọkwa ka ọ gafekwa ọzọ, maka ọ ma na nke mbụ ọ gafere agafe na onwe ihe mee, na ndị onwekwana ihe na-aga ime, maka igosiri na o nwere otu isi gosi na o wutere gị. So ha bịa ga-akpachapụ anya, rigoro gị arịtuo, a na-eme ihe ọwụ na ha chọrọ, a na-eme ihe ọwụ na ha laikiri iji megide gị, maka na ị gbara nkịtị, ị nweghị ike imepe ọnụ sị mba, ebe unu merụrụ ihe a na ozugo, is okay. Biko n'ịga n'ihu, onye nke asatọ na-ekwesịghị ịtụkwasị obi n'ime mmadụ 10 a, maka achọghị nka vidiyo a ka o tee aka. Onye nke asatọ na-ekwesịghị ịtụkwasị obi n'ime mmadụ 10 a, ọ bụ onye? O nwere ndị anyị na-akpọ ndị aghụghọ.
O nwere ndị ga-eme gị na ha mekọọ ihe, ịma asị mmadụ na-abụ na-eri nri na-amanye aka n'ofu efere ofe na-eri nri. Ọ bụrụ na anụ na-abụ dị n'ime efere ahụ, ịma na o kwesịrị ọwụwụ na ofu onye richa o were ofu hapụrụ onye nke ọzọ ofu, onye ahụ atakwa anụ. Mana o nwere onye gị na a ga-eme unu rikọọ ihe, ọ ga-achọ ka sọsị ata anụ na-abụọ ahụ nọ n'ime ofe ahụ ma n'ime efere ahụ. Ihe a ndị bekee kpọ cheaters. Ihe ọwụ na gị na ha mekọrọ, ọwụ na ha maburu gị tụọ gị n'ala pịa gị isi na tiles, obi a na-adị ha mma. Ihe ọwụ na gị na ha mekọrọ, ha ga-achọ ka ha ghọrịa gị. Ọwụ na ha ghọrịta gị, ha ga-alabara ahụ. Ọwụ na ha ghọrịta gị, udo agaghị adị na ndụ ha. Ha ga-achọrịrị otu a ga-esi wee ghọrịa gị. Ha ga-achọ otu a ga-esi manipulate the situation against you for them. Ụdị ndị adịghị mma. Ọwụ na mmadụ aghọrịtụgo gị before, ma ọ bụ na mmadụ echitigo gị before, ị kwesịrị ịma na onye ahụ ekwesịghị ntụkwasị obi, maka o nwetakwa ohere ọzọ, ọ ga-echitikwa gị again. Ọ ga-aghọrịkwa gị ọzọ. Ọ ga-aghọrị nwanne gị, ọ ga-aghọrị enyi gị, ọ ga-aghọrị onye ọbụla ya na ya na-abụ mekọrọ ihe. Ọ dị too risky ma ndị bekee tụkwasị onye aghụghọ echita obi, maka onwe garanti na oge ha oru echi na ọ gaghị aghọrị gị, oru echi na oge ọzọ na onweghị ike ichiti gị, na gị na-emekọ ihe ọzọ na onweghị ike ichiti gị. Garanti adịghị. Ọ dị gbasa, ọ bụ ndị cheaters ma ndị aghụghọ awụcha n'ihe gbasa relationship. Ịgaba side relationship, ọ ga-enye ezigbote nsogbu, maka ha ejighị emebie so many things. Maka ha so na ndị eziokwu na-adịghị n'ọnụ. Ndị cheaters, gị na ha mekọ ihe in terms of relationship, ịtọkwara atọ, ịtọrọ atọ. Iche na gị na mmadụ na-emekọ ihe, ịma na ọwụ gị na human being na-emekọ ihe. Mgbe ọbụla ọ na ihe ọ na-eche nke m, sọsọ nke m, kedu otu m ga-esi wee megide onye a, kedu otu m ga-esi cheat onye a. Ọ chọghị ime onye ewu, mana onye ọbụla ya na-emekọrọ ihe, nọmba 1 thing, ihe mbụ ụzọ na-ebu ụzọ abata ya n'obi bụ kedu otu m si aghọrị onye a, kedu otu m si cheat ya. Ụdị ndị adị mma gị na ha emekọ ihe, adị mma gị na ha emekọ ihe. Eziokwu, onwe onye de echita n'ihu, onwe onye dere onye aghụghọ n'ihu, mana ọ bụ na gị na-emekọ ihe site na otu o si wepụta ụkwụ ya ma ọ bụ aka ya, sign o gosiri ka ị ga-eji wee mata ụdị mmadụ onye ahụ. Ọgwụkwa na onwegotu isi tụkwasị obi, ya nwa amagburu gị tụọ gị n'ala. Onwegotu isi tụkwasị obi, ya nwe mee gị ihe mmewe obi, ihe ga-agbawa gị obi na ụdị ịghọrị gị, ụzọ onye imepe gị anya. Eziokwu, Bible sị na gị test every spirit. Gị na mmadụ na-emekọ ihe, ị kwesịkwa inyocha onye ahụ, ịma ma onye aghụghọ, ịma ma onwe spirit of aghụghọ n'ime ya. Onwe spirit of aghụghọ, uche gị kwesịrị ịdị n'ihe ọbụla gị na na-abụ na-eme. Anyị kwesịrị test every spirit, including spirit of cheating. Gị na-echita na-eme ihe mụrụ anya ka azụ. Ka ị ga-esi nọkọta esi m na onye wee enyi gị, onye wụ your good friend, onye wụ your friend wee chita, ịma na onye a wee chita. Ọsọgodi ha wụ na ochitibeghị directly, ịma na onye a wee chita. Example, onwe ike ọ wee nwoke nụrụ nwaanyị, onwe ike nwoke nụrụ nwaanyị, gị nwa na onwe gị ijikwa nwaanyị, mana ịma na onye ịkpọrọ gị na-eje na nwunye onye ọzọ, onwe ike wụrụ onye ịma
ma onye n'ịma gị. Ịma na ọ na-arụ arụrụ ala dị iche iche, ọ na-cheat in so many ways. ị nwere ike ịpụta kwụrụ ọtọ dị proud kpọrọ onye ahụ introduce onye to anybody ma people si ya na onye a wee enyi gị, na onye a wee oke enyi gị, because onye ịhụ na-echiti gba nkịtị gị na ya esoro ka na-aga ọkawụrụ enyi gị. Enwere ike one day even mgbe ị ga-eji awụ victim ị gaghị ama, maka na otu ọ ga-esi na-arụ ọrụ na ndụ gị, ọ ga na-arụ ọrụ ka ezigbote mmadụ. O nwere ike nwa otu gị na nwunye gị si nwetu obere nsogbu dị aṅaa ma ọ gịnị, ị ga-akọsara ya che ma ọ human being ka gịnị ya na-ekwu okwu. Ị maa na ọ ga-ejide nsogbu adị n'etiti gị na nwunye gị, na-achọ otu ọ ga-esi wee baa gị ime, na-achọ otu nwunye gị ga-esi ghọrọ ya opportunity. The moment o nwetara slightest way of aba isi immediately, o tinye isi one time and ọ ga-apịakasị. Nwere ike before ịchọpụta ihe na-emenụ, ị na-ebe otu ewu si ebe na-ebesi ike. So ị kwesịghị iji echita wee mere enyi. Ajụọ gị kedu onye wee enyi gị, isi na ọ wụ onye a, ị nweghị ike ịtụkwasị onye ahụ obi because ịmụ ihe onye a na-arụ. Ka etu nwere ike isi kpọọ onye na-akpachapụ anya, ịma na onye a na-akpachapụ anya na-aghọ aghụghọ, onye a wụ professional cheater. Maka echita adịghị enwe regret. Ka isi atụkwasị obi. Echita na-achọ ebe ọwụna dị nro, ọ na-achọ soft spot, ebe ọwụna o nwere ike isi wee mabanye aka weta ihe ọ chọrọ. Ọ chọghị ịma ya in that process onwe onye ọ na-ewu ndụ. Onye a na-akpọ echita, ọ na-achọ ohere ọwụna pụtaranụ oyi izuo ya. Ndị cheaters awụ ezigbo mmadụ, gị na ha ekwesịghị ịdị na-emekọ ihe, ịfụ ha ị na-agba. Ọgwụkwa na ịzachapụ ha, iwe ha ịzachapụ ha in your life, ịkpachapụ anya, inwe ike ịwụ the next cheating victim. O nwere onye ọzọ, that is mmadụ ite naanị n'ime mmadụ 10 a na-ekwu okwu ya na-ekwesịghị ịtụkwasị obi. Kere onye ọwụ. O nwere ndị anyị na-asị na ndị a anyị na-emakwa Jude dị too nice, John dị too nice, Mary dị too nice, Ọgam dị too nice, Madam ya dị too nice. Ọkwụnụ furu ya na-akpọ nice, that word bekee kpọrọ nice, that is anyị na-aghọta ya na onye ahụ ezigbo mmadụ. Onye ahụ ezigbo mmadụ. Ụfọdụ ga-eme afọ gị sef, ya ga-ebuzo kpọọ gị ezigbo mmadụ, ma ha ga-achọkwana ka ị kpọọ ha ezigbo mmadụ. Ọ bụ n'uche m ihe a bekee kpọrọ nice si wepụ ya na dictionary, maka anyị nwawo m ụwa emego that word nice abuse. Anyị agwọtọgo that word nice. Onye ahụ ezigbo mmadụ. Mana asị m ịmatụ ụfọ na-ajụ unu, enwere ezigbo mmadụ? Unu ọfụtụgo ezigbo mmadụ before? Kedu ka ezigbo mmadụ si adị? Ọ na-adị ka normal human being? Maka mụ na onwe nkwa anọghị a, agbalịkwana m ịchọ ezigbo mmadụ. Onwebe ebe na-achọfebe ezigbo mmadụ for where? Ọ bụ na ezigbo mmadụ ji somewhere jide aka n'isi kwechiri na enweghị ike ịfụ ya. Ka mgba direct, ịma this Ima 24 TV ministry, ihe anyị na-akpọ ikwu eziokwu wee gba direct.
ka m gbaa direct. Ọ nwe ofu akụkọ ofu enyi m kọrọ m. Ọ sị na ihe mee n'obodo ha. Ọ sị na o nwere ofu ụbọchị ofu onye ichie, that is okenye, wee jee buru this mpanaka, that is this local lantern, mpanaka a na-eyuzu na villages, amụnye ọkụ like this, ọkụ na-enwe, ọ na-apụ anwụrụ n'etiti anwụ ihe na-apụ, in the middle of the afternoon. So buru mpanaka na-agagharị. So ndị mmadụ fụ ịmago onye ichie ma okenye bụ mpanaka na-eyi, ọ bụ na ihe dịka n'abalị, asị na ọ maka na chi ejiena. Onye ọ gafetere ole anya n'ihu, ịmago tụọ ya plọm ọfụma, size ya dị person. Ọ gafekwa otu a ka o si na-agafe ndị mmadụ, nọkata manụ nọ n'akụkụ kpọtụ ya, si ya nna ya ukwu, biko ewekwana iwe o, nke ibukwana mpanaka na nwa ihe na abụọ na-agagharị up and down, ọ dịkwana mma? Ọ sị ya, nwa m, ewe n'iwe na o nwere ihe dị ya mkpa ya na-achọ. Ọ sị ya, pụta ị ga-afụ ya na anwa ihe na abụọ nọ, ka ihe ijikwana mpanaka eme. Ọ sị ya, nwa m, atara egokwana m, ihe na-achọ ihe ahụ ezigbo mmadụ, nkwa ihe ọzọ, ọ na ezigbo mmadụ ka ya na-achọ ya tara gị iji normal anya ya chọọ ezigbo mmadụ, uche nwa ihe ya fụrụ ezigbo mmadụ. So na ya ji wee weta mpanaka a dị ya ka ọkụ mpanaka nwee ike inyere ọkụ anyanwụ, that's the sun, ka ọ help ọkụ sun, amplify ya the intensity of the sun, ka o nwee ike ime ka ya fụ ezigbo mmadụ. So na ezigbo mmadụ ka ya bụ mpanaka na-achọgharị na nwa ya. O wee bụrụ ka were enu ọya ahụ ka unu fụ na ezigbo mmadụ ọ dị scarce, ọ dịghị izi ịchọta ezigbo mmadụ, ọ dịghị izi atọ. Eziokwu, oge ụfọdụ anyị na-adịkarị fond of, anyị bịa anyị sị na mmadụ dị nice. Ịma wọd a na-akpọ nice, bekee kpọ nice, ọ dịkwa ka nke ọzọ akpọkwa kind. Ọgwụkwa ofu ihe o nwere ike nwee otu a na-abụsi ite. Ọgwụkwa ofu ihe ịkọwara unu imerime mmadụ, most people anyị na-akpọ si na onye ahụ nice person. Ịma ihe wụkarị ọrụ ha na ndụ anyị, many people anyị na-akpọ anyị si na onye ahụ dị nice. A nice person, onye ahụ ịkpọrọ a nice person ma ọkwanụ too nice, bụ onye nwere ike ọnwụ na ole gị anya hụ na ị na-pass through something. Onwe otu o si dịrị gị n'ezinụlọ gị, onwe otu o si dịrị gị na business, onwe otu o si dịrị gị n'ụdị ndụ ị na-ebi, onwe ike wụ ndị ruru unyi, onwe ike wụ ihe adịghị mma ka ị na-eme. A nice person bịa ọchị inye gị ndụmọdụ, ọ ga-ewere penti wee sandpaper sample onwe ya, press wee mee ya ka ọ maa mma n'anya, ka ọ dị ụtọ na ntị. Ihe o ji eme datin, ọ chọghị ime ka iwe wee gị, ọ chọghị ime ka ọnụma gị gbago elu, ọ chọghị offend gị ma ọ bụ ndị bekee. Ọ chọrọ ka ọ gwa gị ihe na-atọ ụtọ n'ime ọnọdụ ahụ ị nọ, ka ọ gwa gị ihe ọ ga-eme, ọ gwa gị mgbe ahụ ka ọ dị gị mma. Ihe ahụ ọ na-agwa gị ahụ gị solution to your problem, ọ bụ ihe ga-enyere gị aka, mana ọ targetịrị ihe ọ ga-eme, ọ gwa gị obi adịghị mma, obi a na-atọ gị ụtọ. So ị nọ n'ọnọdụ ahụ ị nọ, ị na-enwere aṅụrị at that particular point in time. Iche na mmadụ nyere gị ezigbo advice, onweghị advice o nyere gị. Ihe a so n'ọrụ ndị people dị too nice, ndị akpọ ndị dị too nice na-arụ. But ị ma na onye dị kind, onye dị kind ga-achọ ka ọ zọpụta gị from ihe ọjọọ na-achọ ime gị. Onye dị kind ga-achọ ka ọ gwa gị nke wụ eziokwu, otu esi agba direct na Ịma 24 TV ministry. Ọ ga-achọ ka ọ gwa gị nke na-eme eme, gwa gị nke wụ eziokwu. Ọ bụ eziokwu, oge ụfọdụ
eziokwu na-ada ọ na-afụ ụfụ na ntị. Oge ụfọdụ anyị anaghị aghọtacha uru eziokwu bara. Onye dị kind ga-achọ ka ọ gwa gị eziokwu ka ihe ọjọọ ahụ ghara ime gị. Mana anyị nwawo mmadụ, anyị na-aghọtafe a lot of people dị kind. Maka oge ụfọdụ otu ha si ekwu okwu, anyị na-ada complain karị eziokwu na ihe ahụ ọ gwara m wụ eziokwu, mana otu o si wee dewe ọnụ kwuo ya na alaike eme ya. Amara m otu isi chọọ ka esi sandpaper ya gbaa ya penti polishie ya wee nye gị bife like ya. Na otu o si oge ụfọdụ ọ na-alaike idewe ọnụ ya ọfụma wee na-agwa mmadụ okwu eziokwu na ihe ahụ gwa m wee eziokwu, mana alaike m otu o si wee gwa m ya. Ọ ka mma na-eji ọnụ ọjọọ gwa gị eziokwu da na-eji ọnụ ọma wee tụọrọ gị asị. Eziokwu dị atọ ụtọ na ntị o, mana a na-eji amamihe, a na-eji maturity decode eziokwu, a na-eji maturity were eziokwu tinye n'ọrụ, were eziokwu tinye na ndụ mmadụ, were eziokwu wee mepụta ihe. Mmadụ imere enyi onye dị kind ga na-agwa gị nke wee eziokwu. Ọ ka mma na imere onye ga na-agbanyere gị ụdịka fim ọ ga-eme ị na-ele iche na gị na human being na-emekọ ihe wala oge eziokwu. Eziokwu adịcha ụtọ mgbe niile, mana ekwesịrị ka a na-ekwu eziokwu. Abịa ndị anyị na-akpọ si na ndị dị nice, oge ụfọdụ kwa ha na-awụkwa victim, because onwe otu mmadụ ga-esi pụta, ọ bụrụ na o wepụtara ezi obi to be nice to you. Onwe otu mmadụ ga-esi wee pụta, ọ bụrụ na o wepụtara ezi obi chọọ ka o nyere gị aka, chọọ ka ọ gbanwee ọnọdụ gị. Mana gị nwa onye na-ege m ntị, gị nwa onye na-ege mata ụfọ ntị, ị nwere ike ghọtafie the person's benevolence attitude towards you. Otu onye ahụ si chọọ isi osisi n'obi pụta iji nyere gị aka, ịghọtafie ifilo na onye ahụ amachazi ihe. Many a times oge buru ibu anyị na-achọ ka anyị mee the situation abuse. Oge ụfọdụ anyị na-achọzi ka anyị mee ya dịka na onye ahụ amaghị ihe, onye amaghị ihe ọ na-eme. Ịghọtazi onye ahụ na onye ahụ omugụ gị. Obere ihe ije bọbụ ya sam ị na-enye nsogbu. Eziokwu, onye a dị nice na-ewepụta na-enye gị mgbe ọbụla. Enwekwa ihe bekee na-akpọ donor fatigue. O nwee ebe oge ma onye ruo oge ihe, considering otu isi abụ ya sam na-enyere ya nsogbu, obido ghọtawa gị as a problem. That is onye ahụ dị nice ka m na-agwa gị. Onye ahụ anyị kpọrọ na ọ dị nice, sometimes na ọ dị too nice. Oge ụfọdụ anyị na-achọ ka anyị abuse otu ha si eme ihe, eji egwuregwu. Ha eziokwu, mmadụ ịdị nice dị mma, mana mmadụ ịdị nice adịkwa free. It's not free. It's not free. Nkwana ebe ọ na anything dị free. Even in Freetown, nothing is free there. So ị na-adị nice ma ọ ezi na mmadụ dị nice uche gị dịkwa ya. Biko ndụmọdụ m na-achọ ka nye gị mata ufe ọ na-achọ inye gị from this 2-4 ministry. Kedu ihe ọ bụ? Ekwekwana ka mmadụ si na ịdị nice. Ọ dị na otu oge na ịdị nice. Mgbe ọ na-asị na ịdị nice, jiri nwayọọ chinye antena ntị gị, dozie brain gị ọfụma, kee nkwụcha dị nkwadobe na ndị atakas abịana.
ndị na-achọ otu a si penetrate mmadụ abịala. Mgbe ọbụla a sị na ịdị too nice, cheki onwe gị ọfụma, onwe ebe isi eliki na enweghị idea. Mgbe ọbụla a sị na ịdị too nice, onwe ebe isi wuru mugu to somebody. Mgbe ọbụla a sị na ịdị too nice, o nwere ebe ị na-epenti ego mmadụ ebe na ọ ga-aghọta ya. Mgbe ọbụla a sị na ịdị too nice, gwa onye sị gị na ịdị too nice ya si ebe a pụtawa, ya gba direct gwa gị nke na-eme eme. Ihe matụ ife ọ kwuru si ya si na ịdị too nice pụtawa, ọ bụghị ezigbo nice nwee ka ọ dị, okwu nwee kọma. Necha mmadụ ibe gị si ya na ọ dị too nice. Okay, nsogbu adịghị. Na nke ikpeazụ, that is onye nke 10 na mmadụ 10 a na ịkwesịghị ịtụkwasị obi. Ọwụ onye? Side a m chọrọ ikwu na o nwe otu o si sound ọ wụchaghị something, ọ wụchaghị ihe nwere ike ipulu mmadụ just like that. Mana o need your maturity ka ịghọta ihe m na-ekwu. O nwere ndị bekee na-ekwu that na ha dị mean to animal. Oge ụfọdụ kwa ha na-adị mean to flowers. Mana ị ga-eji amamihe gị wee ghọta ihe m chọrọ ikwu ya. Ị ga-eji amamihe gị ghọta ihe m chọrọ ikwu. Kedu ụdị ndị dị ihe a? Ị ma na o nwere onye nọ ọ bịa na be gị, ọfụ na ị nwere nkịta, ị na-azụ, ị nwere ụmụ anụmanụ dị iche iche, especially nkịta or dog. Ọ ga na-achọ ka ọ na-arụsị arụ ala dị iche iche. Ụlọ anya hụ na mmadụ anọghị nso, o nwere ike buru osisi vụm, ọ pịachara ya. Oge ụfọdụ o were ụkwụ gbaa ya throwing. Ọ na-arụsị arụ ala dị iche iche, o nwere ike ọnọkata ọ dụọ ya ofu pin ma ọ dụọ ya ntu. Na-arụsị arụ ala dị iche iche, na-arụsị arụ ala dị iche iche. Ọ hụ na ụlọ anya hụ na onwe onye na-ele ya, nọkata o bulie enu, tụnye enu, hapịa, ọ daa n'ala. Onwe ebe ọ na-akụjisi ya nwa achọghị ịma. E nwere ike ịbata si nke a ụkwụ nkịta dịkwa n'otu, ọ dị ka ọ na-atụ ụkwụ atụ ma ọ gịnị, ọgọ si na amakwa. Mana ọnya wụ onye medatin. Ụdị mmadụ a na-enecha anya flawa, okooko osisi akụrụ akụ. Ịhụ na flawa ebe gị akọtụọ na flawa, ọkwụ na line dị very neat. Ọ ga-akpachapụ anya mmanya aka n'etiti flawa ga-agbajie dị flawa. Ebe ọ ga-eme ile ya anya, ị ga-achọpụta na flawa adịghị otu o kwesịrị isi dị ma ọ na aka ọtụọ ya. Mmadụ kpachapụrụ anya jee gbajipụ flawa. Mmadụ kpachapụ ọkwụkwa na agbajipụrụ ya ka e were eme ihe bara uru. Agbajipụrụ ya ka e mee ka sure na that orderliness, that aesthetic value o kwesịrị iweta, ọ dịkwa dị ya. Otu o si dị mma n'anya, ọ dịghị ya mma, ọ ga-akpachapụ anya jee mee ya. Ụdị ndị a wụkwa ndị anyị na-akpọ ndị arụrụ ala ị na-ewe. Awụkwa ezigbote ndị arụ ala. Oge ụfọdụ anyị na-akpọ ha okenye na-agba ofe. Ịmanya nwere ike kuru nwatakịrị pere mpe ma nwa ọfụrụ, were kunye ụdị mmadụ a. Nna biko nedo m nwa anya ka m gaa gote ihe ebe dị otu a ma ka m nweta ihe dị otu a. Before ị ga-apụta, ọwụ na o were gị aka fanye na one or two places dị aṅaa. O nwere ike kpachapụ anya rụọ ya aka n'imi, nwatakịrị a na-ebe. O nwere ike kpodo nwa isi n'ala, chinye ya ụkwụ elu, nwatakịrị a na-ebe. Ọ dị na nwoke, ọ dị na nwaanyị. O nwere ike iji needle na-adụ nwa na-ebe, na-adụ ya ịpụta, enwe etu isi pụta, wepụ datin zoo ya. Kedu ihe na-ijụ gịnị na-eme nwa? Si na ya makwa ọnọkọta na-eti na shout. O nwere ndị dị otu ahụ.
arụ ala nke ha enweghị part 2 otu a vidiyo si nwee part 2 onwe nwanne. So ọ na-eme abịa ọnọdụ ọbụla i were ha tinye n'ime ya, ha na-eyuzu natural arụ ala ahụ dị na their DNA, ha na-eji apply ya n'ihe ọbụla ha na-eme. ụdị ndị a dị dangerous to ụmụaka. Ekwesịghị hapụrụ ha ụmụaka ka ha lekọta anya, maka na anything can happen. Such a character or the very dangerous. Ekwesịghị ịtụkwasị obi. Kwesịghị ịtụkwasị obi atọ. Nwee otu isi kwesịrị isi tụkwasị obi, maka ọ na ịkpachapụ anya ị ga-regret kedu ihe iji mee ka onye a, gịnị mere iji hapụ onye ọbata n'ụlọ gị, ọbata n'ezinụlọ gị, and o nwere ike before ịchọpụta ihe ụdị mmadụ ọ na ụdị ihe ọ na-eme, o wreak go havocs upon havocs, o create gị problems. Even after ị chụpụrụ ya si ya na ya lama ma o sibe gị pụọ, imechazi na-ahụ ihe dị iche iche, ụmụ arụrụ ala dị iche iche ọ rụcha debe. Biko ndị Igbo na-ege anyị ntị na-enekwana ihe onyonyo a, ana m ekele unu. Biko ana m ayọ unu na mpaghara nke abụọ ahụ part 2 of this video anyị hụrụ anyị na-ekwu ugbu a. Ọwụ ya bụ mbido, o nwere part 1. So ị gaa na our YouTube page, ị ga-enweta part 1 ya, mpaghara nke mbụ of this video. So ọ ga-aka mma ilele nke mbụ wụ part 1 of video a, ị bịa were nke a mezuo ya ka i wee nwee ike ịghọta ihe anyị na-ekwu. Ifikwa n'isa na abụ n'anya, kpachapụ anya, maka na ọ bụ na inwe ike ime identify ụzọ mmadụ eri a, ị maa na ndụ gị ga-aga were ndụ gị ga-adị anya, maka ịkpachapụ anya. Ofu onye n'ime mmadụ eri a nwere ike igbu karịa gị. Ofu onye n'ime mmadụ eri a nwere ike ifo your ministry. So ya ka anyị si ka egwu unu ọ ịmatụ ife ọka na-ekwu. Ekenekwa m unu, mana tutu anyị na-apụ, biko m na-ayọ unu ka unu nwee ike subscribe na our YouTube page. Biko click enu like, were na ọwụ na video a dị mma, amakwana na o kwesịrị na ọ dị mma. Onwe ebe anyị mee mistake, gaa na comment section mee ka anyị mara, anyị metekwana ọfụma, unu ga-adị anyị encourage anyị. Tụsasịa na video a, onwe ebe a na-akpọ notification bell, ebe ese mgbịrịgba, gaa ebe a ga click ya. I click ebe ese mgbịrịgba, mgbe ọbụla anyị nwee video, ị ga-eso na onye izi ga-ebu ụzọ wee mata. Ị ga-eso na onye izi ga-ebu ụzọ wee ma na anyị nwee video. Biko mgbe na-adịghị anya, anyị na unu ga-anọkọkwa. Ka emesịanụ. Bye bye. Ekenekwa m unu.